ala Igbo na-agba aghara aghara. Ị gaa na Lagos a na-achụ ndị Igbo kpata. Kedu ihe anyị ga-eme? Anyị ga-anọ na mmiri ncha aba anyị n'anya. Kedu ihe anyị ga-eme? Anyị ga-agba ala Igbo ọsọ onye ọla na-agbafuzi. Ala Igbo aghọ mkpọmkpọ ebe onye anyị na-achị Chineke ekwela. Gịnị ka anyị ga-eme ka anyị weghachite ala Igbo otu kwesịrị ịdị? Ka e nwee udo, ka mmadụ nwee ike nwere mmetọgbu iko. Ihe ụra gị were anya abụọ, ihe ụra wụ gị were ofu anya n'ihi were anya nke ọzọ mụrụ anya. Mgbe gịnị ka anyị ga-eme? Olee ihe anyị ga-eme ka e weghachitere anyị Golden Guinea Brewery nke nọbụ na Ụmụahịa nyere ụmụ mmadụ ọrụ? Olee ihe anyị ga-eme ka e meghachi ceramic industry na-arụba ọrụ bifo n'oge Mbakwe? Olee ihe anyị ga-eme ka Avoto poultry na-arụ ọrụ? Gịnị ka anyị ga-eme ka Bata shoe bịachi na-aba na-arụ ọrụ? Kedu ihe anyị ga-eme ka Nkelagụ cement dị active? Ele anyị ga-eme Aluminium Extrusion Company nke isi n'ike na-enye anyị ihe a chọrọ bụ n'ihe ọrụ. Ihe ndị a bụ ihe ndị anyị kwesịrị plan on how to do them. But insecurity anaghị ekwe ka ihe ndị aga ọfụma. But I have a solution. Igbo ka anyị bịakọtakere n'ọnụ nwee otu olu nwee one voice ji aka anyị chụpụga insecurity n'ala Igbo. I have the key. If you can support me, if you can come together, anyị arụ ọrụ together. Enwere m key, enwere some secret meeting with some secret professionals that can help us address the insecurity. The government has failed us. Anyị na-ebe akwa na ndị pastọ na-enye ndị mmadụ ekpere, na-enye ndị mmadụ olive oil na nka. Yes, onye ahụ gara meet pastọ, i nyere free medical care ya gawa meet pastọ. Ị hapụrụ ụlọ ọgwụ ga ya ga nọrọ ọgwụ free of charge. Kedu ihe ji pastọ eme? Ụfọdụ n'ime ha asị ihe nkịta ga-esokwa onye afọ ukwu bụ ma ọ gbaa agbọ ya anyụ. Ụfọdụ n'ime ha nwere ike ka ha gaa na nke pastọ. Ụfọdụ pastọ kpere ha ekpere enye ha ego. Ọnwụcha nọ maka ekpere ka ha ji gaa ekpere ha enye ha ego, agwọ ndị memba tọrọ ha ego, ọfụnye mba ahụ ha mere ha ebere nye ha ego. Ahụ na m nke obere a na-eme very well. Ha dawazere ha dawa n'ụlọ chọọchị. Ọwụ pastọ sị ha bịawa ha wa chọrọ gawa n'ihi na onweghị ụlọ ọgwụ ebe ha ga-aga, onweghị ebe ọ ga-eji gawa ụlọ ọgwụ. Ụlọ ọgwụ ndị ụfọdụ agakwara na aga onwe ha facilities ga-eji nye attention adịghị ya. Ụfọdụ asị ha na-agaga abroad oribe enyi ma ọfụ ego gaga abroad. Ihe ndị a bụ ihe na-eme ka ala Igbo na-abụrụ ebe anyị cheta ebewe. Ụmụnna anyị ga-agbachi nkịtị ya dịrị otu agawa ka a bịakọta n'ọnụ ka anyị fight na ihe a gbuga anyị ilu weghachite kọmpanị ndị a niile ka ha rụwakwa ọrụ ọzọ. Nke a ga-emenwe anyị ga-emenwe ya. Nke anyị ga-emenwe ya elewe anya Chineke anyị n'okwu ndị gọọmenti ha eme ya. Ha jụkwana nke a ha mere ya dịrị anyị. Ihe a na-ewute m n'obi n'ala Igbo na-achị ụkwara mkpọmkpọ ebe o. Enwe otu obodo nọ na dịka m na-ekwu okwu obodo a na onwe onye na-ala Krismas, onwe onye na-ala Ista n'ihi leta dị chiri obi n'aka ga-eji ndụ ga ala. Ihe ọnụ ndụ ka ọ ga-adịgide taa. Otu a Krismas a na-abịa na gị na-ahụ onwe onye dị redio ịla. Ị na-ala ebe nwere udo ka ebe na-enwe udo. Ebe ị gara ede ịchọ ma ị ga-eji ndụ ga alọta. Ma ihe m na-agwa unu bụ anyị ga-agba nkịtị. Anyị ga-anọkwanụ na mmiri ka nchaba anyị n'anya. Ihe emebiwo. Ndị be anyị ihe emebiwo ka anyị ga-edozie n'ala Igbo. Ọ bụrụ na Igbo rute ụlọ ha ga-edozi ala Igbo. Otu ọhara m n'ọnụ. Ndewo. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. You want come for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. You want them for TikTok? Jovika TV. Now WhatsApp you want them? Jovika TV. Jovika TV.
poised to reach you with the truth.